Afam Ikechukwu Ezenagu, Ikechukwu John Paul Ezenagu. Onye ji mmụọ mmiri afọ anya wee mama. Ka ebe nọ na. Okay, anọ m n'ọfịs ndị Udogachi. Tata bụ gịnị? Tata bụ 12 of March 2026. Thank you very much. One million flyer, live camera also. The live broadcast again. You miss live broadcast. Or sometimes you know the buy. I'm even now when they buy. Email live broadcast in the morning. While Ghana won't pay you. Go inside. 1 million we look at Malaga, so a million we look at Charlotte, but I'm not going to know. The only thing we know is the apology to the government. Go and just hang the Opota, Choki, Atiala, in a Galatima, no one arrest. And then we don't actually, but I better get the name. But live broadcast again. Do live broadcast now. We just have a lot. See, I know, no, and he will arrest. Back here to this video. See the answer to become a live broadcast again. Or he dare not. He will never. I dare he will never. They may live broadcast, but I don't know by live broadcast and the motherfucker being now. I don't make us say. Go now, in a one town for mother. Fake news. About no in the Chamania. Near fake news. Fake news. But yeah, the genome where senior names go to the live broadcast. Now, by live broadcast, the born or Keta, and the mother for your born. Now, by live broadcast, the born or Keta, and the mother for your born. The other go. You know, not a chance. Why don't we not marry? Wisdom is profitable to direct. Everything is not all about noise. The other go. Everything is not all about noise. Sometimes silence is the best. Silence is the best answer. Only with he came sure on Apple. You don't really need to prove any point. He came sure on Apple and Okoro it. So, live broadcast ago, the one video being the video being okay, I got that much. You just have to protect it. I know you dare not. You dare not. 1 million banje. Ezugade ebu fake news. Adame ebu fake news. E won't go away, malo. Then the give update. I'm a live broadcast. The one on a motor. I put the man out back in castle. I'm on the journey. The journey Yahoo. So that the worst mistake Romelu was doing that broadcast. Romelu, okay, make sure I'm not doing that broadcast. He made a very terrible mistake. The other go. So then you attack him. But the one no attack him again. Oje go first missionary journey, just second missionary journey, on a third missionary journey. All those third missionary journey at Baba. Why don't we expect you way? Carry it to Ntiamalama, Etianu Ife. A can post to go in and smile before John even the mother. You know that go? I always give direction, I always caution people. I'm not Mr. Know It All, but I don't matter caution what people. It's your if I have a caution to see who may shall make you. If you promise to go in among them, madam, then among them, madam. You know that go Murife even from Onyala. Man, sometimes focus on the message, forget about the messenger. You know that go? This is Ezugo. Let's keep our finger crossed. You know that go? Let's watch out and know what is going to happen next. You know that? Third missionary journey on course. Ezugo. Igbo Igbo ndị ọma njem n'Igbo mụrụ nsem ọzọ. Onye ma na-ege m ntị na-ekene gị n'ụbọchị nke tata. Biko video anyị na-echekita anụ abụ video this boy nwetara the other day si na-emeri arrest not only him even Okongwu dibia at
think I said something about the video the other day. Then mmadụ bịa na my comment section na-akpali m si m na nje nọla na nke wee ihe ọ na-akpọfudoro mana I want to send a very serious warning. Ị bịa na my channel ichi comment, you are free to comment, but what I will not tolerate be insult. That is what I will not tolerate. Even na before on abu or you made that kind of thing, I will just delete the comment. If you are under someone's comment, insult or the person, fear, I will delete it. But this time around, I will not only delete. Before I will delete it, I make sure that now there's something not happen there. When you go ya, you just change of ma for 72 hours. It's a being ungwage. Then later I will now delete it. Umutalu ewete ihe ga-abalụ ndị Igbo uru, ụmụ youth anyị ihe ga-abalụ ha uru, na-ebido na-defend alụlana gụọ na-defend Okongwu dibia na-defend this woke ọcha mere arrest was no more miracle one whatever he called himself. Ka ihe ndị a na-alụ for a living, ka ihe ha na-alụ for a living, akwa dibia ha na-alụ ya ka ha ji wee rụọ na ha. Do you know how much you will spend building a house? You will buy land first, worth millions of naira. Ibia go aja ruo everything, furnish here. To furnish house alone can eat you 20 million or more than safe. Then ibia okwu area, okwu labor na ndo tie kwuru ndị mmadụ. Is it because na Nigeria no n'ime a place that is not the law, they are not working according? If not, open not 10 kobo na your account, you must give account of it. You must say what you are doing for a living. Your expense, I might not so expense signature from your salary. Then the remaining one, Amaluze, more what to that house and hero. Amaluze man, that remaining one and what to motor and you go. Umbia una need deceive youths online, need deceive our upcoming youths. Who has 15 years, 16 years, they feel like this is life, but this is not life. As Igbo person, if you are an Igbo person, you jimalundi Igbo bi mubambo bashembo ike business. Manakita ke ndi yutai na emena. Di yutai di busy. Neje agwo ichaka, agwo iya, agwo nka, agwo ntamino. At the end of the day, the person now go gwa ewere ego nke gi ina-enye ha in the name of na na-achọ oke ọchịchọ were ya na-eme gị na-alụ ụnụ na-eme some things. A na-asị unu mee ha ya unu na-ewele akpụ na-emechi ụbụrụ unu ewele akpụ na-asụchi ya. Somebody that is telling you na gị weta ego ka ya merụ gị ọgwụ so that ka business gị na-aga or ka iwe millions of naira. Do you know that the person kwesịrị ike ịmaga a na-ekwu okwu ndị prominent men na this country a na-agụ ya number 1. A na-ekwu okwu ndị were ego na the whole world a na-agụ ya top 2 from 1 to 10 ị na-afụ ya ebe ahụ. Is it working? Ha ka nọ otu ahụ ha nọ. Is that thing working? Family ha dị otu ha dị, friends ha ndị nọ around them wee na-abịa ayọ ha ego ijilo that thing na work wee melu the whole community ka ha wee ego. Dibia unu iya unu na-eme ọ na work nwanne unu nwoke mkpọ nwanne unu nwoke ka na ọ na sell tekịta anụ. For example, akwa ọkụkọ now ihe a na-echaka mmụọ na ndị otu ya ma ite ọ na ite gịnị nwanukwu na-akpịa ọ na-agwọ na ndị otu ọ na-agwọkọshi ebe a ndị shigbu ya. I wonder how you people even stay there. Ọ na-work akwa ọkụkọ ka na ọ na sell up to today. Maka ọ bụ na ọ na-work ka na-disappear now since. In fact, ọ ka na-efu that na government na plan kwa for him o. It's just like ihe soro udokwu na one video and say that na ọ bụ that na unu na-agwọ ọgwụ ego ọ na-work na na-eme competition with Dangote, Atọ Eze, Mark onye we Facebook, all these top men ewe na the whole world na uwe bụ ọ na-agụ you na top 10, but all these things are not working. Abia sagi siga were ego kwesị ike iji tie na business gị. Ịma na business gị the only money you have there is 1.5 million. Mmadụ asị gị na gị wete 2 million. Ihe chọọ ya and the 1.5 ijekwe bi over 500.
hoping that it's going to get better. Tomorrow ya habia call gako. You keep giving them, you keep funding them. Ewu imakwa niye si golewa gị. I just love the way she wejide this oya na-acha ka ọcha balaya bino na mali yo na-eme owu ya jidekwa ekongwu dibịa. Ọ fọrọ one guy dị nji ya na I think afugom ya with this ọchakwa with kezi ogajik na ndị otu ya. These are the people that is deceiving youth. Unu ejikwa na-echo akọlụ ngalụ na nọ na-edeceive ndị mmadụ. Deceive ndị youth. Ha nukunji oya sika ha ka oji mege na-eme ajị ya sị gị jide ka iji na-ezube ihe ka na-eme. Kụziwe na ụmụazụ otesha agba mbọ na itonite. Ọ bụ that na parents ga-ewere ego eji afford gị na education based on university level. Jee mụọ akọlụ, jee gbaa bọyị. Learn how to serve your master in a good way. Serve child, settle oge. Ọkwa na settle oge, you can come out and imago mpọhọ ya ike mepuo ya. Gwa boy oga na serve chagi megin time ruo ga-eji settle nwa boy settle. Ọ bụ na iwe ya mgbe ahụ ikpọ ya sị nna na-ekwe ka ọ dị. Ngwa nọ na shop maka nna akwụzi gị ụgwọ mana ị ga-enye tu mobugodi 6 months, extra 6 months. You will not know solo young because some of you are even the cause of the problem when na this ani why aga mmadụ ga no 15 years naka gị 12 years 7 10 depending agreement gị na ya rich or spend the whole time on with you na emeri give time ya ga-eji settle olu ị chọwa ihe ị ga-asị na ọsị gị either na esi na ezulu ego gị or no well 1 or 2 mana that doesn't mean that na ye will ezigbo oga outside there. We still have good ones. But we will do what? We will keep hustling. These are the things you teach youths. Really na teach how they shall go kid they go chakamo. Is it life? If one was 17 years, 18 years, 16 years, 12 years, on nke di be again. Ebi kweshiki no school, body ni no na school. Ebi kweshiki no ebi na mall. Bachalu na you know, ndị na-abịa na my comment section akpali bachalu una try one again. Mona mmadụ comment una abịa si na comment under the person na akpali oya kwayelu no wunu. My channel abụla a place that you can come and open your gutter mouth and talk anyhow. No, be very careful. Wanam kan lam no n'Igbo ndọma njem Chukwu na ga-eme gịnị ga-aza ya ekpere n'ala Igbo ma kpọpụchela anyị ndị ajọ mmadụ n'ịcha nọ n'ala Igbo. Ọbara n'ịcha wụ n'ala Igbo. May God help us to wipe it away because no kali. I can see can wait alone. Echefuna ka comment, share, subscribe ma on notification gị ya ga-sere m nke mesian.